bụkwa n'Igbo Ekune ka anyị nọ na-eweta ihe gbasara ndị Igbo maka ekike maka ihe eji wee mara ndị Igbo. Ebe anyị nọ ugbu anyị na nnukwu onye eze n'ime ndị Igbo ga-agwa anyị onye ọbụla ihe ọ na-agwa ndị Igbo kedu ka anyị ga na-esi gịnị na-ebi ka anyị gaa ebe ọ nọ ugbu a gbasara Igbo. Kedu ihe nwere ịgwa ndị Igbo otu ọnọdụ si dị ugbu a? Kedu ihe nwere ịgwa ha ebe ọbụla n'ala? Onye Igbo ala nọ ebe ọbụla ọ nọ kwesịrị na anya ruru ya ala. Ndị Igbo anya na-eru anyị ala. O nwere ihe dị n'obodo ahụ ihe ọma o wetara ọma ewelata ya n'ụlọ ebe ha redozie ya jụrụ ọjọọ hapụkwa ya ndị nwe ala ha ma ya ji eme. Ndị Igbo achọghị ihe ọjọọ. Onye Igbo ọbụla na-akwụ aka ya ọtọ, kwụsịkwụ aka ya ọtọ. Ihe ọbụla ị ga-eme ya onye na-agaghị akọtara gị nsogbu n'obodo ya reba ya na nsogbu atụọ gị nga maka atụọ gị nga ka ị na-eme agbụla. Onye Igbo onye Igbo na-aka ihe dịka ịzụ ahịa imegharị aka ọzọ onye eri uru. Onye Igbo bịa gbara aka bịa n'obodo gị ihe ọ na-ele anya otu ọ ga-esi be ka gị n'obodo gị baa ọ bụ aka dị ọ ga-adịla ka ịrụ ụlọ nwoke ka nke gị mma n'onye ezigbo ụgbọala dote ezinụlọ ya anya na-eme ka nwunye ya na-adị mma. Onye Igbo nwere ike iyi nika lụọrọ nwunye ya Jọọjị ka nwunye ya na-adị mma. Onye Igbo nwere ike ibu ọrụ na-eme ka ụmụ ya na-agụ akwụkwọ ndị ike gụọ kara ya bara onwe ya. Ọ ndị Igbo mụtara inye skọlaship n'ala Naịjirịa tutu ndị ọzọ bịa mụrụ ya. Onye Igbo bụ onye Chineke tụrụ ka Chineke chọrọ mma nye ya akọ na uche nye ya mee kechie ike nye chi ike. Onye Igbo achọghị achị. Igbo lakiri eziokwu ịtụọrọ onye Igbo achị ya gbara gị ịgwa ya eziokwu enyere ihe niile ọnwa ya ka ndị Igbo ji akpa agba. Ime na onye eze biko kọwatụkwa ọzọ maka ndị gasị kedu agadaga eze na-ekwu okwu a aha gị na ọkwa iji? Aha m bụ eze Uche Idịmma, eze Ọkpọtemba na Ibere, eze ndị Igbo n'Ikeja. Ọmụ abụbụ otu chairman ndị eze udo n'ụzọ iche Tattoo Holders Association. Agwa m onye Ibere n'Abia steeti. Ọ dị mma kpọmkwem ka anyị si agwa unu na Igbo Ekune TV ka ị ga-ahụ ihe dị otu a. Anyị na-aga n'ihu n'iwetakwara unu gịnị ọtụtụ ndị eze ọzọ na ọkwa ha ji. Ịbụrụ onye Igbo biko kwụsị onye Igbo gị ahụ ike. Ugbu a ebe ndị Igbo na-eme ihe mmemme unu ma eji mara ndị Igbo bụ ka esi nkwado ka esi eme ihe dị iche iche. Unu ga-afụ agadaga agba ọbụla ya nọ ebe a. Ọ bụ gịnị ada ndị Igbo na gịnị Ibejuleke mana achọghị m iji aka nkwụcha ha niile ka anyị ruo n'ọdụ ya ka ọ gwa anyị ka o si gịnị bụrụ ada ndị Igbo na ihe ọ na-arụ ebe ahụ. Ndewo ndị be anyị. Afọ m Evangelist Dr. Jennifer Nwolu. Abụ m ada Igbo Ibejuleke. Kedu ọrụ ndị ada Igbo? Okay, and actually my aim ịbụ ada Igbo Ibejuleke. Achọrọ m ịkpọkọta ụmụ nwaanyị na dọkọma ụmụ nwaanyị Ibejuleke ndị nwere aka ọrụ mụbọsị ha aka ọrụ iche iche gosi ha etu a si eme ncha. Abụ m dermatologist, anụ m eme ule na-eme ncha. Enwere mụbọsị chawa etu a si eme ka ego that depend ha mụbọsị ha aka ọrụ iche iche ụmụnwaanyị na-eji anya ma etu anyị si ga-eme ka mụọ kapịtri mụọ ife ọbụla ife ọbụla dị iche iche. Ọ dị mma unu anụgo ya n'ọnụ ya kpọmkwem. A na-asị gịnị ọ bụrụ ebe a ka anyị ga-atọcha ha niile mgbe ọzọ anyị ga-ejekwe ka ọkọ doo anyị anya mana ụnụ ahụgo ụfọdụ ihe okwu maka aka ọrụ dị mkpa n'agbanyeghị asambodo niile o bu o nwere gịnị aka ọrụ ka anyị gbalịa na gịnị si enwe aka ọrụ. Daalụ emekwa anụmanụ gosi ụmụ nwaanyị ndị nọ n'ebe dị ndị na-emụta etu asị anụmanụ gosi etu asị ịfụ na obere nwa nọ n'ebe manyere ọ na-asụ etu si na-amụgosi ọ na-ebe ife so m ga-agụgosi etu asị esi iche n'iche ma continental meal ndị ọcha iche n'iche mee salad so bifo di ha ga-eteta ụla ka esigo nri dị iche n'iche wee kpọta ebe ha nọ. Unu anụghị ya kpọmkwem
n'agbanyeghị mma niile ọ mara asambodo niile ọ na-emekwa gịnị isi nri maka na ọ n'iwu gị ọgwụ nwaanyị ji ejide dị ya gaziere uru n'igbe ekunu ga-enweta ihe ndị a kpọtụrụ na anyị oge ọbụla ịkpọtụ anyị ị ga-esokwe n'akara eji eso ya nwa na-afụ ihe ndị a na-enweta ngwa Okay, go and follow there my page on TikTok, Food Addiction 2020. Come wee na-amụta ife ide n'iche n'iche na-eme ma ncha ma ude ife ọbụla Chukwu gọzie unu. na-asị unu ka eke unu dị ọdụkwa ka o si adị anọ m onye mụ na ya nọrọ ụbọchị ketata bụ agadaga nwa agbọghọ chara acha bụ eze nwaanyị Igbo achọrọ ka anyị hụ ya ugbu a ka ọ kọwara anyị otu jegide wee ree ebe ọ nọ ugbu a ya ka anyị na-agafe ebe ọ nọ mgbe ekenekwa m unu afa m bụ Prophetess Dr. Florence Onyinye-Chukwu Okafọ nnukwu eze nwaanyị Ibejuleki nke dị na Lagos steeti ife eji chi m nnukwu eze nwaanyị maka na eze Chukwu okike abịama ji m agwọ ọrịa dị iche iche and anyị sokwa na-akwalite omenala na ọdịnala Igbo omenala na ọdịnala Igbo abụọ na mmadụ na-agwọ ọgwụ ọ bụkwa na mmadụ na-emesi mmadụ ike all the cultural aspect of anyị nwawu ndị Igbo nke akwụkwọ nsọ kwuru si na right from the beginning, right from the Genesis, that Jesus did not abolish the law but he came to fulfill it. So if one of the things ndị wule eze nwanyị ogene anọ m ka nne ndị Igbo na-elekọta ndị Igbo niile anya na-ekpelu ha ekpele agọrụ ha ọfọ maka ọdịmma ha agwọ ọrịa dị iche iche and ife eze nwaanyị anụnwa amago m since ndị obere since nji bụrụ ụmụazị ka ọ mara since nji 3 years old amụrụ ka nne m mụpụtara m ekpuru m isi abụ m nwa bịara ụwa kpuo isi buru dada wee bịa ụwa a wee jụwa ese si kelu ka nwa si kpuo isi n'ebe a nọzi wee na-ajụ ese ka eji wee sizie ha na ma bụrụ just ordinary person n'ọrụ eze nwaanyị gbara ọrụ mgbọrọgwụ na mkpa Afrịka gbara ọrụ ịgba afa gbara ọrụ ifu ụzọ gbara ọkwa from there ka ezi mewezi ife dị ya wee mee gịnị wee fụwasị ụzọ so ọrụ eze nwaanyị anyị na-alụ ogene ọdịmma ndị Igbo ịnyalụ ndị Igbo aka ịnyalụ mmadụ niile aka ọ bụ ọsọsọ ndị ekerekwa m ụlọ akwụkwọ igbe ekene ekunu ya na-afụ ụdị ihe anyị ya afụ daalụ